Hello, mommy. Mommy! O zuokwelenu, o zuelenu. A na-ericha a na-ericha ya ericha nna. A na-ericha ya ericha. Ụmụ ya ndị a na-ericha ericha. Enweba ma nji ụmụ ya ndị achị ozu omume ishi m ọnwụ. Nga ọbụla ọha, anyị gaba alụ alụ, ị gaba alụ alụ. At least ebe ndị ọzọ gode ama okpe echi eme Ọ wụ eziokwu. Mmesị. Ah, ọlụ. Elekwanụ ndị ihe ndị anụ nga ọwụ nene. Ihe ndị anụkwanụ nga. Ndeke elekwe ndị eriri ndeke. Ịma na mma ka e wee eziokwu a sị na ihe emega awụhụ for normal this thing. I just mee nwe ntakịrị ọkwa na eme ihe rere ntakịrị enweghị ka m bido gị. Ihe ọkparị mmadụ aga m aba mbọ anya chara mere. Ọ sị na gị lụ nwaanyị, sọ ga-agba dred. Gbaa ya sị. Masị ya ngo bi. Ihe dị ka wee ego gị. Ọ masị gị gbara ọdọ bịa. Before onye ji dred bịa, ọ ga-eji ezigbo ego abịa. Gbara ọdọ bịa. Lee, ọ ga-eji naanị dred abịa, ọ wite ego. Ọ kwuru naanị dred. Ozigbo dada. Ihe o kwuru naanị dred. Mba, onye eleghị eleghị ego.